Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị Hịrị n'izu ụka. Onye kọpụtara ya bụ m, Ọsọndụ Ebuka. Onye ga-eji aha pati NDC zọkwa onye isi ala n'afọ 2027, Maazị Peter Obi, ejirila ọnọdụ ọchịchị mba UK tụnyere ọnọdụ ala anyị, bụ ebe onye Prime Minista Keir Starmer agbaala arụkwaghị m n'ihi ka ọnọdụ akụnụba na ihe isi ike dị adịnyekwu njọ. O jiri ohere ahụ kpọkọ onye isi ala Tinubu iritu n'oche ọrụ ya ozugbo, n'ihi ka ọnọdụ enweghị nchekwa, ọkụ pịnyapịnya eletrik na ka ọnọdụ ihe isi ike ji adịnyekwu njọ kwa ụbọchị. Obi erugala na ugbu a n'isi obodo ala anyị Abuja dịka onye ọkaikpe Mohammed Umar nke nọ n'isi okwu ikpe Omoyele Sowore na ụlọ ọrụ DSS na okwu ikpe nke Sowore kpọrọ onye isi ala Tinubu onye ekperima. Ọkaikpe ahụ ezigala Sowore n'ụlọ nga dị na Kuje. A ga-echeta na Maazị Sowore mere mkpesa ka ọkaikpe ahụ rito n'oche ikpe ahụ n'ihi metọ ugwu ruru ndị ọkaiwu ya, mana ọkaikpe ahụ zaghachiri site n'ikposa nara n'aka ebe a nara Sowore n'oge gara aga. Onye ụkọ ndị alakụba nke na-ebute ọtụtụ nkewa n'obodo Sheikh Gumi agwala ọchịchị etiti ugbu a na ha ịkpọ ndị omekome bandit ndị omekome na-eyi ndụ ọha egwu bụ n'ụzọ ha jiri pịachie kpamkpam inwe mkparịta ụka udo ọbụla n'etiti ha na ndị omekome bandit a. Maka ọ dị onye isi otu omekome na-eyi ndụ ọha egwu Tuji Bello agwala ọchịchị etiti na ndị otu ya dị njikere maka mkparịta ụka udo ma dịkwa njikere maka agha. Ọtụtụ ụmụafọ ala anyị ndị tọrọ atọ n'ime mba South Africa nọrọta ame njari iwe n'ụlọ ọrụ nnọchiteanya ala anyị dị na Pretoria n'ihi igbu oge ọchịchị etiti na-egbu ịkpọpụ ha pụọ mba South Africa. Onye isi ala Tinubu ezigala akwụkwọ iwu ugbu a gaa n'ụlọ sineti ihiwe ụlọ ọrụ ndị uwe ojii n'Ogo steeti iji mee ka ọ bụrụ iwu. Onye isi ụlọ sineti Godswill Akpabio gụpụtara edemede onye isi ala dere taa n'ụlọ ọgbakọ ndị omeiwu ahụ. Onye ga-eji aha pati NDC zọkwa onye isi ala n'afọ 2027, Maazị Peter Obi akatọla mkpọchi akpọchiri Omoyele Sowore n'ụlọ nga ma kọwaa mmetọ ugwu ruru ya nke ụlọ ọrụ DSS metọrọ dịka asọpụrụ gị nwere onwe ji wee mara ọchịchị onye kwuo uche ya. Otu mejupụtara ndị ọkaiwu nke ọkaiwu Aloy Ejimakọ nọ n'isi ya adọbụrụla ọchịchị etiti nke Tinubu nọ n'isi ya nakwa ụlọ ọrụ ndị agha amị pụọ ụlọ ikpe ugbu a na-eji ndị soja nọbichie ọtụtụ okporo ụzọ dị n'ala Igbo dịka ndị ọkaiwu ahụ na-achọ ugbu a ka ewepụ nnọbichi niile ogbe nchekwa ndị soja nọbichiri n'ala Igbo ma na-achọkwa ka akwụ ego iti aka n'obi $50 n'ihi metọ ugwu ruru ndị bi n'ala Igbo. Onye sinetọ nọchite ndị mpaghara KB South n'ụlọ sineti Garba Musa Maidoki akatọla ọchịchị gọọmenti onye isi ala Tinubu n'ihi etinyebeghị n'ọrụ atụmatụ mkpada na mmefu nke afọ 2024, 2025 na 2026 ma jụọ Tinubu ajụjụ kedu ebe ego niile agbazitere nọ. Ụlọ ikpe nọrọ taa buji okwu ikpe Sowore gaa abalị 30 nke ọnwa a iji nụrụ mkpesa o mere ka a kagbuo mkpọsa ekposara ịnara ya n'aka ebe nke a nara ya n'oge gara aga. Dabere na nke a, Sowore ga-anọ n'ụlọ mkpọrọ dị na Kuje ruo abalị 30 nke ọnwa a. A ga-echeta na okwu ikpe Sowore n'ụlọ ọrụ DSS bụ n'ihi ozi Sowore kesara n'ọba soshal midia bụ ebe ọ nọ onye isi ala Tinubu onye ekperima. Onye ga-eso Maazị Peter Obi zọkwa onye isi ala n'aha pati NDC n'afọ 2027, Rabiu Kwankwaso adọkpụrụla onye ụkọchukwu Primate Elijah Ayodele pụọ n'ụlọ ikpe ugbu a na-achọ ka anaghị ego ha ijeri naira 10 ma ọ bụ ya ezipụ ozi n'ọba soshal midia nakwa ọba mgbasa ozi ndị ọzọ bụ ebe ọ ga-anọrọ ya arịrịọ mgbaghara na amụma ndị ahụ o boro na ya nwa bụ Kwankwaso ga-ebili megide Peter Obi ma gbaa ya mgbe okporo bụ okpokpasị. Otu onye Fulani ka hụrụ n'onyonyo vidiyo bụ ebe ọ nọ zaghachi Sunday Igboho ma gwa ya na ọ bụrụ na ọ bụ dimkpa ya bịa n'ogbe Igbete nke dị na steeti Ọyọ ịchụpụ ha pụọ n'oke ọhịa ahụ bụ ntụtụ taa na Sunday Igboho agaghị alọghachi na ndụ. Mba France achọpụtala onye mbụ butere nje ọrịa Ebola ugbu a bụkwanụ nke sitere n'aka onye dọkịta bekee sitere na mba DR Congo wee bata mba France. Onye sinetọ nọchite anya ndị Abia South n'ụlọ sineti sinetọ Enyinna Baribe ekwupụtala ndonye ukwu ya nye iwu ọhụrụ hiwere ụlọ ọrụ ndị uwe ojii n'Ogo steeti ma dọọ aka na ntị ka a mapụta ụkpụrụ ndị ga-echekwa iwu ahụ ma ọ bụghị ya ogbe nnọbichi nchekwa ejirila mara mpaghara South East dịka ihe maatụ pụrụ ịrịgo ruo 100 nnọbichi nchekwa kwa kilomita 2 ọbụla n'ala Igbo. Ka ọ dị otu jikọtara ndị spika n'ụlọ omeiwu steeti ndị dị n'ala anyị ekwupụtala ndonye ukwu ha ugbu a nye ihiwe ụlọ ọrụ ndị uwe ojii n'Ogo steeti. Ụlọ ọba ego ala anyị CBN agwala ụlọ akụ ndị dị n'ala anyị ịgbachikọrọ akpa ego ndị niile ahụ eboro ebubo ịkwado mpụ iyi ndụ ọha egwu n'ala anyị. A ga-echeta n'abalị ole na ole gara aga na mba US wepụtara aha ndị na-akwado mpụ iyi ndụ ọha egwu n'ime mba Naịjirịa. Ụlọ ọrụ nchekwa DSS agbaala Very Dark Man ajụjụ ndị kpụ ọkụ n'ọnụ n'ihi onyonyo vidiyo ndị o kesara n'ọba soshal midia ya banyere ndị ahụ eboro ebubo na-atụ atụmatụ ịgba ọchịchị gọọmenti n'igbu mgbe okporo. Dịka ụlọ ikpe na-achọ ugbu a ịmata ka ozi nzuzo dị otu ahụ ga-esi rute Very Dark Man aka. Ụlọ otu okpukpe kọrọ afọ n'ala taa n'ụgbọ ala Keja Badagry nke steeti Lagos dịka ndị ọrụ gbata azọpụtala ndụ mmadụ 10 nọ n'ime ụlọ ahụ. Nke a na-abịa dịka ụlọ okpukpe isi aka na-arụ arụ kọrọ afọ n'ala ụnyaahụ na Port Harcourt steeti Rivers bụ ebe otu onye ọrụ nwụrụ azọta ndụ ndị ọrụ 4 kpọrọ mmadụ 3 gawa n'ụlọ ọgwụ dịka ndị ọrụ gbata na ugbu a n'ụjọ na egwu na hapụrụ inwe ndị ọrụ ndị ọzọ ndị ụlọ ahụ ka kpuchiri n'ala. Ala ọma jijiji abụọ nke ma jijiji ya ruru 7.2 nakwa 7.5 awakpola mba Venezuela dịka ndị ọrụ gbata nọrọ taa kwuo na ndị nwụrụla eruola 164 ebe 971 nwetara mmerụ ahụ. Onye ga-eji aha pati NDC zọkwa onye isi ala n'afọ 2027, Maazị Peter Obi etoola mkpebi ọchịchị etiti ihiwe ụlọ ọrụ ndị uwe ojii n'Ogo steeti ma kwupụta ụjọ ya na ọchịchị dị ugbu a pụrụ iji ohere akwagide ndị uwe ojii inyere ha aka mee nrụrụ aka n'oge ntụliaka elu ọkwa onye isi ala ma gbakwunye ọ ga-akacha ma ịhapụ ịmalite iwu ọhụrụ ahụ ruo oge a tụchara vootu n'afọ 2027.
N'ọzọ dịka ibe ya, onye ọkaiwu ma bụrụ onye na-achụso nta ugwu ruru ndị mmadụ Femi Falana ekwuola ugbu a n'ihi ụlọ ọrụ ndị uwe ojii n'Ogo steeti agaghị egbochi ọnọdụ enweghị nchekwa ịga n'ihu na-eyi odo ya bụrụ na enweghị ogbugbo kpụ ọkụ n'ọnụ nyere ụbịam n'ọnọdụ ihe isi ike. Ọtụtụ ụmụ afọ ala anyị gụnyere Sowore aka atọrọ okwu nwunye onye isi ala Remi Tinubu kwuru bụ nke o kwuru n'ọchịchị etiti dị ugbu a nke di ya nọ n'isi ya enyepụla ọtụtụ ego onyinye iji kwado ọtụtụ ndị ịmalite azụmahịa kulikuli akara na ọka hara ahụ. Sowore kọwara okwu ọrụ ya dịka ihe ịgba ama ọchịchị dị ugbu enweghị atụmatụ ọma ọbụla ha nwere maka ọha na eze. Ụlọ ikpe ukwu etiti dị n'Abuja amaala onye otu Boko Haram Ankali Hịrị ma ikpe ọnwụ site na mkpugbu n'ihi mwakpo wakporo obodo Maiduguri n'afọ 2015. Ndị a na-enyo enyo na ha bụ ndị omekome na-eyi ndụ ọha egwu awakpola Sunday Igbo ha na ndị otu ọrụ nchekwa ya Iruoken bụ ebe ọtụtụ ndị ọrụ nchekwa ya wetara mmerụ ahụ n'oge ha gara inyochapụta ndị omekome ahụ n'otu oke ọhịa dị na steeti Ọyọ. Itobe emezuola nkwa o kwepụrụ Kenneth Okonkwo ma dọkpụrụ ya ugbu a pụọ n'ụlọ ikpe n'ihi ikwu okwu mmetọ na nkwulu megide ya na-achọ ka na Kenneth Okonkwo ego nha ijeri naira 8. Ụlọ ọrụ INEC ekwuola na ha natabeghị akwụkwọ nchebe ikpe ụlọ ikpe chabiri bụ nke nyere iwu ka ewepụ aha pati NDC pụọ n'aha pati ndị ga-eso zọọ ọkwa ntụliaka elu. Ha rụtara aka na ha ga-ekwu okwu banyere nke ahụ naanị oge ha natara akwụkwọ ozi nchabi ikpe ahụ. Ka ọ dị, onye ọnụ na-eru n'okwu mmekọtara ndọrọndọrọ ọchịchị Mahmood Jega akpọkọla onye isi ala Tinubu ka ọ kpaa agwa dịka onye isi ala n'oge gara aga Obasanjo ma pụta n'ihu ha katọ ndị ọkaikpe bụ ndị ji otu ndọrọndọrọ ọchịchị na-abụghị nke pati APC na-eti okwe draft. Ọgwụnụ bụ akụkọ ndị hiri odo n'izu ụka a. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.